Biafra, ụmụ Biafra, njikọta Biafra. Ụbọchị tata, anyị ga-ekwu ọtụtụ nchịkọta okwu ma nyobakwa anya n'ịghọta okenye nke aha ya bụ Nilifula Junior. Anyị kwesịrị ime aha onye a maka ihe ọ rụgoro nakwa enyemaka o nyere ndị ala ya bụ ndị ojii. Anyị matara na agbụrụ anyị bụ ndị ojii nwere ihe ịrịba ama nke anyị ji ama onwe anyị nakwa nke ndị ọzọ ji amata anyị, dịka akwụkwọ ndị bi n'ọhịa nwere agbụrụ nakwa agwa dị iche iche nke ga-enyere mmadụ aka ịmata nke bụ nke. Ya mere, ihe Nilifula Junior mere bụ o depụtara akwụkwọ mana o nwere okwu ejiri mara ya. Okwu ahụ si, ọ bụrụ na ịmaghị ọchịchị kasị elu nke ndị ọcha, ihe ndị ọzọ ị chere na ị matara ga-ahapụ gị na mgbagwoju anya. Ị ga-eche na amamihe nke gị ruru ichekwa gị, mana ọ bụrụ na ị ghọtaghị ọchịchị dị elu nke ndị ọcha, ndị na-achị ụwa niile ugbu a, ihe ndị ahụ ị na-eche na ịma ga-agbagwoju gị anya. Ọ dị ezigbo mkpa na anyị ga-aghọta ihe a nke ọma. Onye okenye abụrụ Nilifula Junior, ọ ga-agbaala ihe karịrị afọ 90. Ọ kaala ezigbo nka ma ọ ka na-ekwupụta okwu site n'ihe o dere n'akwụkwọ ya maka mkpughe nakwa ịdị n'otu nke ndị ojii n'ụwa niile. Ihe anyị bụ ndị ojii kwesịrị ịghọta ma ọ bụrụ na anyị chọrọ ịnapụta onwe anyị n'ime obibi ndụ a anyị hụrụ onwe anyị. Maka ọ bụrụ na anyị tụlee okwu niile o kwupụtara, anyị ga-aghọta na o nweghị ihe anyị bụ ndị ojii matara banyere omenala ndị ọcha. Anyị amaghịkwa akụkọ ọbụla banyere ha ma ọ bụ banyere ndị ochie ha. Ebe anyị nwere nsogbu bụ na anyị amaghị akụkọ gbasara anyị onwe anyị. Naanị ihe anyị matara bụ akụkọ ọhụrụ nke ndị nne nne anyị kọrọ anyị. Naanị nke a bụ nke anyị matara, bụrụkwa nke anyị na-akwalite site na ụmụnne anyị ndị gara aga ma ọ bụ nwanne nne, nwanne nna ma ọ bụ ụmụnne nne ma ọ bụ nna ma ọ bụ nnukwu nna anyị nọ n'okirikiri anyị kọrọ anyị ka anyị matara. Ọ bụ ya bụ nkwalite ebe anyị nọ ugbu a. Oge ndị ala ọzọ abatara, ha wepụrụ ihe kachasị mkpa na nkwalite nke mmadụ, nke bụ idebe ihe ndekọ. Ọ bụghị naanị idebe ihe ndekọ, ịgba mbọ hụ na ị lotara ya bụ ihe ndekọ idebere, maka na ọ dị mkpa na ị ga na-agụ akwụkwọ idere nakwa ihe ndekọ idetulu ka ị wee na-atụgharị uche n'ihe banyere agbụrụ gara aga nakwa nke nọ ugbu a, ya na ịghọta ma ọ bụ ịfụ ụzọ maka echi. Ma mgbe ha bịara, ha wepụrụ echiche nke inwe nchọgharị oge niile n'okirikiri nke anyị, nke bụ ịgụ akwụkwọ n'ime ụlọ anyị, ọ bụrụzie n'ihe omume ntụrụndụ, ihe bụ ihe anyị na-eme tupu ndị a abata n'ala anyị. Ọtụtụ mmepe obodo anyị nwere n'ala ndị ojii, ọtụtụ ezinụlọ na-ejikọta aka ọnụ gụọ ọtụtụ akwụkwọ. Ọ bụghị naanị otu ụdị akwụkwọ. Ọ dị ka ihe m hụrụ oge m lọtara ala nna m. Ihe m hụrụ juru m anya, ebe ọ bụ naanị otu ụdị akwụkwọ ka mmadụ na-agụ. Ndị mba ọzọ a amarala ndị Igbo dịka ndị na-agụ naanị otu ụdị akwụkwọ, mana ị gaa n'ala ndị ọzọ dị iche iche, onye ọbụla nwere akwụkwọ dị iche iche n'uju nke ha na-agụ. Akwụkwọ nwere ọtụtụ isiokwu na ọtụtụ ihe ọmụmụ ndị nwere ọtụtụ nkọwa. Ha enweghịkwa naanị otu akwụkwọ nke ha ga-asị na ọ bụ naanị ya ka ha na-agụ ruo tupu ha nwụọ. Mana anyị onwe anyị matara ọtụtụ akwụkwọ ndị a ma anyị anaghị agụ ha. Ụfọdụ ndị na-agụ ha enwetaghị nke bụ ezigbo ntụgharị nke ya bụ akwụkwọ. Ha enwetaghị ezigbote nkọwa akwụkwọ ahụ nke ndị bara ụba n'ọnụ ọgụgụ ndị be anyị na-agụ. Ya mere, ọ bụrụ na ịmaghị na ike dị elu nke ndị ọcha bụ ya bụ ndị ọchịchị, ọ bụ ha bụ ndị ọchịchị na-achị ihe niile anyị hụrụ na puku afọ abụọ gara aga. Ihe anyị na-ahụ ugbu a bụ ufe nke ihe mere puku afọ abụọ gara aga. Ya mere, maka ndị na-anọghị n'ala anyị, ndị na-abịabeghị ma ha na-anụ asụsụ anyị, ndị na-esonyere anyị site na ngalaba mgbasa ozi dị iche iche, ọ bụrụ na ị gaa n'ala anyị ebe ndị ojii karịrị, ị ga-ahụ na ihu ndị anyị na-ahụ n'ala bekee bụ ihe ha kesara ebe niile dịka Chineke. Ndị gakwara n'ihu ikesasị ya bụ ihu bụ anyị bụ ndị ojii. Ndị ojii ka m na-ekwu maka ha. Ndị ojii bi n'ala ndị ojii bụ ndị na-ekesasị ihe na-adịghị ka ha, na-ahapụkwa ihu ndị ahụ ka ụmụ ha ndị ntakịrị na-ekiri ha, bụ ihe ndị na-etinye ha n'ọnọdụ amaghị onwe nke akọ na uche. Ọnọdụ akọ na uche mmụọ nke nwata ahụ bụ ka ofe ihu
ahụ akpọrọ aha nke ha nyere otito, ka ya bụ nwata sọpụrụ ya, ka ọ ga-abụ ọnwụọ ọ gaba n'ebe ya bụ alaeze nke akpọrọ eluigwe. N'otu aka ahụ, e nwekwara onye ọjọọ ha kpọrọ ekwensu a bụ nke ha gwara ndị be anyị na ọ na-acha ka anyị bụ ndị ojii. Ya bụ ekwensu na-acha ka anyị, ma ihe bụ ihe ọma na-acha ka ha. Ihe bụ ihe amụnyere ụmụaka anyị n'ime ya. Ka anyị pụtara n'afọ nne anyị, ka anyị na-anabata ihu ndị anyị anaghị ahụ n'ụlọ anyị. Imechie ụzọ gị, nne na nna gị abụrụzia ndị ga na-enye gị ntụziaka ha ga-enye gị bụ nke ha natara n'aka ekwensu. Ha ga-enye gị ngalaba nke ọzọ akpọrọ Chukwu, nke kwesịrị nwa ahụ ị na-eme dịka ndị nne na nna ya bụ ihe ga-epe mpe, maka ebe uche ha na-aga, dịka oge ha na-enye m ozizi maka ekwensu ndị ojii nke ha ziri anyị. Maka ekwensu ha ziri ndị ojii na-eji ojii, ma nke ndị ọcha na-acha mmemme. Ihe a bụ ihe m chọpụtara eri oge m nọ n'ala nna m. Ya mere, oge nwata ahụ topụtara ghọrọ okenye, o yiri ihe nke ọma na nke ọjọọ ahụ nke ọ naghị ahụ n'ụlọ ya. Ọ bụ nsacha ụbụrụ isi ga-eme ka ọ nabata ihe adịghị ka ya. A na-emesi ihe a ike ụbọchị ọbụla n'ime ọganihu nke nwatakịrị ahụ, site n'ụlọ akwụkwọ ruo n'ime klaasị, ma n'ezi nakwa n'obodo oyibo. Ọ dịghịkwa ka oge ha nwere ohere ilegharị anya n'ezi. N'ime ụwa anyị nọ n'ime ya ugbu a, ụmụaka nwere ikike iji ihe otubo were na-ejikwa ihe na-eme n'ụwa niile nke ndị bekee kpọrọ World Wide Web. Ihe niile ha ga na-enweta ma ọ bụ ekiri ga-ebu ibu. Ha na-enweta ume, na-eri nri na-emekwa ka ha buo ibu. Ha chere na ọ bụ naanị nri na-eme ka mmadụ buo ibu. Ha chefuo na ihe ọbụla anya na-ahụ na-eme ka mmụọ mmadụ buo ibu. Ya mere, anya anyị bụ ọnụ ji ụbụrụ n'ọrụ. Akpịrị na anya anyị na-arụkọ. Ha niile na-abanye n'ime ihe na-echekwaba ụbụrụ isi mmadụ nke ndị bekee kpọrọ cerebral cortex. Ya bụ ihe nchekwa ụbụrụ dị site n'ọmụmụ mmadụ. Ike niile ha tinyere n'iji ree ọtụtụ mmadụ, nkwenye ụgha, agbụrụ nke pekarịsịrị mpe, nghọta nke agbụrụ, ịnọpụ anọpụ nke agbụrụ nke na-achị anaghị anọchite anya ọha mmadụ. Ọha mmadụ bụkwa ndị edebere n'ọnọdụ ịkpụgharị ha ka ha ghọrọ ihe ha chọrọ ka ha bụrụ. Ihe ha chọrọ ka anyị bụrụ bụ ihe anyị bụ ugbu a. Anyị na-eche n'uche anyị na ihe anyị bụ ugbu a bụ ihe anyị chọrọ ịbụ. Ihe a bụ nghọta anyị bụ ndị ojii nọgoro n'ime ọchịchị nke ndị ọcha. Ndewonu.